Akpaza Foundation enyego ịkwụ ụgwọ akwụkwọ nyere ụfọdụ ndị Ọkịja iji emerube mmemme onye ezigboto nnukwu omelọra ama ma bụrụ Chief Executive Officer Obi Jackson Group of Companies bụ Chief Ernest Obi Ejesi. Faith Onyemuche wetara anyị akụkọ a. Nke a bụ nke abụọ n'usoro enyemaka agụmakwụkwọ a nke ebumnuche ya bụ inyere ụmụ akwụkwọ na-adịghị ike aka ma n'ụlọ ọrụ akwụkwọ praịmarị, sekọndịrị na mahadum. N'okwu ya na ndị ABS n'oge mkparịta ụka, onye guzobere Akpaza Foundation bụ Dr. Frank Igbojindụ kwuru na enyemaka a bụ ụzọ iji kwanyere Chief Obi Ejesi ugwu maka ọtụtụ enyemaka o nyegoro obodo Ọkịja, nke o kwuru na o nwenyitere aha obodo ahụ enu nke ukwuu. Dr. Igbojindụ kwukwara na emume a bụkwa ụzọ isi gosipụta mmasị ya n'ebe agụmakwụkwọ dị. N'akụkọ ha, ụfọdụ n'ime ndị natara enyemaka na ndị mụrụ ha gụnyere Reverend Ikechukwu Afamefuna, Mirabel Okoli na Chidimma Great kwupụtara ekene ha nye Akpaza Foundation maka obiọma ha wee na-arịọ ka Chineke gọzie ha n'ụzọ pụrụ iche. Ọ dabakwu na mbịakwuru ọbụna ụmụ akwụkwọ skuul m dị mmadụ 3 bata n'ime ya bụrụ ife obi ụtọ na mmadụ ga-afụ ego n'aka ya nwee mkpa ka ọ zụlite ndị na-enwero. Chineke ya gọzie, Chukwu ya edebe ya ndụ, ọ ya dị na-apụ na-abata n'ihi na o nyere mụ na nwanne m scholarship. Chukwu ya gọzie ya. Afọ a, mmadụ 16 natara enyemaka agụmakwụkwọ a site n'Ọkịja. Faith Onyemuche, n'akụkọ ụwa ABS.